I only this video because I'm not all kind of share button. Share along this video. The other go. Alu neme. And the rate of other parents is we na cover zialo n'ebe ụmụ ha nọ. Echi niile nwa komiti nke ụwa yeji wee kpara ya aka ibewe chọwa sympathy zụọ nwa ya zụọ kịta. Train up a child the way he should go so that when he is old he or she will not depart from it. Ona anọrọ kịta na-azụ isi ụmụazị na-azụfusi ụmụazị. Echi niile zụpụta onye ohi, zụpụta bandit, zụpụta onye na-adakpu mmadụ, zụpụta ogbu mmadụ. Ya mana foundation email nwa. This is the story. The other go. Na Nnewi by ya. I am going to bring that story to you live with the people involved. Live interview so that you will hear direct from the victim of this story nako. Somewhere na Nnewi, somewhere I know. Ka a family be tenant. Now landlord that is in the Nnewi. One of them anugo nwanyi. Mota nwa nwe a daughter do 3 years. Then the tenant been at the compound will a boy nwado 13 years. It happened that one thing led to one thing, one thing led to one thing. Nke nwoke ado 13 years from nwa tenant have been at that compound na Nnewi. Weje mapu nke 3 years yaha n'ike nyama ife melu we dakwe nwa 3 years. Ha we bia chọpụta from nwa ha. We jwazie nwa ha, nwa we bia gwa ha ife melu. Ha we confront the parents. Ndị nwa nke nwoke ni mere ife a. That is where you see now some of the parents in way today wuha na akwadolo ụmụazị a na-emecha grow up site na ha ndohi or na ha ndị na-egbu mmadụ or na ha wụ ndị fuziri dakpu mmadụ as if no bụrụ anything. As if spare the child and spoil the rod. Or if agbalo if email ka nwata mmalụ na ife awezigbo ife mmadụ akọshọn na mgbe opere mpe nyeka onye ji weto. Na that confrontation the mother of the boy committed this act. When the mind esapụ aka wee mama nwata nwaanyị do 3 years nwe do 13 years je dakpo ụla landlord yo nwa landlord let me put it that way. When sapụ aka wee maa ụla. The matter eventually got to the police. Now ejename test we test owewo na indeed na doctor confirm lo na atampalo with nwa do 3 years. Kelebe nwa do 13 years isi we moto defa. Now I want us to share the thought, and I want people, because we are going to bring that story live to you on Facebook here, interviewing the victim, the family, they involved never, so that you can hear, and the police officers in charge of this case are trying to play smart on this particular matter. They are trying to twist things. They are trying to see a way how is you way than no ever. But I want to ask you people, because now we go say the situation whereby that the boy involved in this particular act to 13 years. What is going to be the way forward on this case? There are people who are experts here, because as far as I'm concerned, we are not going to allow the police officers to get away with this case, because they are trying to play smart. They are trying to see a way they can bring this case to an end so that it doesn't go far or out of that police station.
In other words, they are just trying to see how they can close that case. You got that good? So, if una alo baho umenana, the boy ya gote from nko openmpe na ife omelu weziokwu. Some of parents ewe today will have zufusichara ụmụ ha. Nwa uje zuru ife mmadụ apịa yetara ije nụọ ọgụ. Nwa uje zuru ife mmadụ apịa yetara ije nụọ ọgụ. Nwa ume ife ọjọọ okenye nọ na nkọ kọshọn oye ije nụọ ọgụ je gbawa ọgụ nwa ga-afụte na ife a wụ ife dị mma bikos na mama na encourage nya mewe o meruzie ya osibeghị too bikos na ị na-agwa ịgbado orie asị na nkwudoro ụkọ ọgụ. Just look at Owurungu mama or papa nwa ọdụ 13 years. Melifa, are you going to be proud of that particular child? Are you going to be proud of that particular child? Are you not going to be ashamed? Kelebe mwasi we mutaifa. Kelebe mwasi we mutaifa. Wopu no smartphone ebo mazi anete etono. Ifefa na amuta ne kalela kare. Ongoro obele nwata no na my place. Mwefu nwebo na ebe akwa. Mwejo mmadu kelife nwa na ebele akwa. Owesim na onwere okenye nke na-ekufa ka o jere igwe okwu ka nke okenye a jere ịgwa ya okwu. Obere nwa ma mụọ na orugo ebe ọ ya nwere ike ịdị fedu ka ebe 2 or 3 years ahụ again. Ebe 2 years plus ka ejere ịgwa ka okenye na-agwa ya okwu ọsịa tunne. O wee wuru content ya this guy na-eme na Facebook. Nwa na-agba mmiri ọsịa gbanne, nwa na-agba mmiri ọsịa tunne. Malụ ụdị content, malụ ụdị video ị na-ala awụ ụmụ nwoke fa na-enene because na ụmụazị a na-amụta. Ha na-amụta ife. When they start putting that into practical, you will marry into practical. You will marry no mazi na amụta ife ọjọọ na Facebook or na movie. So, keluka yesi we kwunyukwu wala. What is the way forward? What is the fate of this case? Those people who are experts should tell us. Those who are not knowing the fact that they far who if you do between because no need to 13 years, elubo 18 years. But I know that name will be a way that matter is do address legally. So let people who know guide us. But one thing is sure, and the police will not have even an opportunity to play around this case the way they think they can. Because they will prepare a potential unendapo in the future. A victim today, who is going to be a victim tomorrow, and the mama wajo mado, papa wajo mado, na mama ablajo mado. A case of that magnitude, said of you they feel pity, said of you they feel that you have failed in your responsibility as a mother. You even have the nerves to fight the mother of Nnewi. Nnewi, I told them you. What I go? That is to show you the kind of woman or the kind of woman working these days. Some of them are not even qualified to be mothers and fathers. What I go? So share this video. It is an abomination because na mama ye go say clearly no kwadoro nwa ye ni for neme. So let us share thoughts on this case so that we will know what is going to happen. But definitely one thing is sure. We are not going to allow the police to play around with this case because maybe family mama eba. God.